this evening, bo. This our brother on Ebony son. This our brother on Ebony son. Kanji Makayabiaba. And I believe that this message agree 10 minutes. Ebony son only henchok and juggle. Afugo mebe every day in a video not bale evangelist Kobe. Every day in a video not bale Zion ministry. In a week, I only made 10 videos. 5 or 7 of them gabu okwu against evangelist Kobe or against the Zion ministry. Ebony son actually made you guys do. On any day evangelist Kobe or gafa or paliago or wogo kwojo. Onwolo nyejigi belalonsi na obuna church belalonsi. Onwolo nyejigo to worship anything obuna actually worship. But why every day in a video in a bali evangelist Kobe? Can you hear evangelist Kobe melege? If you don't your video last 3 or 5 months ago, in a kuoku by Sala onendo anambala imo abia sa palinda boninda abakaleke something like that. Yes, I'm from Anambra State. Man, I from West. Otu osa obia. Made mehale ahụ osia nwa abakaleke. Otoro mma ndị Igbo bụ ofu ka ọ all Igbos we are one. Na mo like ya. Ikwu the thing. Ibeze na ewobe deep. Go bute hatred. Nwanne ba nwanne ya asị. Go bute nkewa. But along the line, all the paper are na phone. Share you want a draw back from it. Now, Ibro every day in a video not by Evangelist Kobe. Can you hear Evangelist Kobe when they get on his son? Each of one of the group now. I saw I listened to the voice record this and demo. This and demo. Egolam now Yanyala. After I'm online now I go because of my health. Now that sickness will return back to me. This is what he told me. E.g. condition more than on email where more mother am Kwamadoku. Ebe more than doctor on social media, your help. You want to make him EBG my health when they don't know what will happen to you tomorrow. You want to make you survive and put on air because I told you to stop speaking against the body of Christ privately on WhatsApp. After the online, they are go fam. And one time, in doing my time for no politicians, and one time, if my fellow brothers and sisters on social media, even a phone, and one that time, don't focus on the politicians. That is the only people who focus. The only thing I made because of my health challenge, Palam organized was back to me. If I say Bukobi na every day by the only home ago. In a fact, evangelist Kobe notice I don't really know your mission, your agenda. In a ballet evangelist Kobe. On a colonel in a ballet. On a colonel in a ballet in a queen to go not ballet. Actually, only one of their member blog now. Mega less. Nobody but the Kuba, Nibo has it. Mano Guma, I Bologna is true. Because somebody when you home like go in a palia, I put a picture on social media, not palia, near my kitchen, do you back, Mandausa, man all over the world, and never free handy when I want on you. We are trying our best to make sure that people do united. But you people are in our own cause who know the trouble of Bahana Nibo. One of the group of evangelist Kobe, yeah, mega rest now. Na go be akoi ha ine kubaka ya wase evangelist Kobe. Normally be those one if you go akwandoka na haba wicked na ono gboro onwe ya na acho ya ono gwa onwe ya ongo video me like this ejima ya kiri ha melego Ebony son kiri ha melego ja pale kiri ha melego. Why can't you find a video name me ongo your own personal video oko ya kwago oke o ya kwago ko bu ni na ekwu okwu oko ya kwago. Why Igbos are wicked? Why anybody wicked? Have any one of their brother name now rise up? They will try their best to put that person down. Can you anybody work this kind of wicked? Not all the Igbos, some of the Igbos, majority of them. I have said it before that now 100% of Ndinina Evangelist Kobe handling a Bundibo.
100% of them, they are from Igbos. Onokwana Yoruba na emekpere. Onokwana Yoruba na emekpere. Ndị Yoruba akpalibere Evangelist Ebuka Obi pụta na social media na akpali one ndị Igbo akpali ya. Kedu ihe majority of Igbos do enwe obi ọjọọ? Very wicked people. Very wicked. If one leg na eme ọfụma ihe ide akwado ya, ọ bụ ihe ga na-achọ bụ ka ịdọtuo ya, ka ịkpalia ya, just ka ịkpalia ya. Wicked people. Osikike if me pụta na online na-ekwu maka onye Igbo unless onye abụ onye politicians ihe ha na-eme anya adịrọ mma. Now I will tell him on how to stop it. Ebony son chọọ video gara eme kwụsị ikwu maka Zion ministry. Onwe ihe Zion ministry mego. Onwe ihe Zion ministry mego. Stop it. Stop it. Ị na-ekwu file na ido na onwe fenomeno. What onwe ike dị n'okwu ọnụ. Onwe ike dị, there is a power in word. There is a power in word. I don't mean not go that side. But Ebony son, stop this thing you are doing. Open a video game. Go look for another thing you video. No, only force to go to each open a Christian before trying to has no go and do it. Nobody is forcing you. Nobody is forcing you. Nobody is forcing you. Stop it. Other man, stop it. Go to Evangelist Ebuka Obi abụrụ ọgbọ. Onwere ọgbọ ọgọ na ya. Ị na-achọ okwu na echi niile. Onwe one of the member kpọrọ mega arrest na kpọrọ ịbịa wesị nekwa na ihe a na-eme m amaka ka nje ego ọmaka nke anụwa amaka nwa onye Ebonyi steeti. Ọ bụ na Evangelist Ebuka Obi si Ebonyi steeti wele pụta. Ọ bụ na Evangelist Ebuka Obi si na Ebonyi steeti wele pụta now. Gụnwa ọ bụ na ndị Igbo si akpali Evangelist Ebuka Obi. Yes, because 100% of the people na akpali Evangelist Ebuka Obi, they are from Igbos. Ọ bụ na Ebuka Obi si Ebonyi steeti wee pụta ndị Igbo wee na-akpali like this. Ị ga-ekwu na ha maka Ebuka Obi si na Ebonyi steeti ka ha akpali ya. I know you will say it. Mana Evangelist Ebuka Obi si Ebonyi steeti o si Imo steeti pụta ndị Igbo niile okwu ofu. Iwe go ụzọ onye Ebonyi steeti na-akparịkwa ya mana ibe na complain na ndị Igbo na everyday ha na-ekwu ndị Abakaliki ndị Ebonyi steeti mana na ibidokwana ya na-akparịkwa onye Imo steeti. Who is saying this kind of thing? I cannot tolerate this and I can block you out from this page. I don't need this kind of insult. So I need this kind of insult. If anybody could do that kind of thing, I just remove you on my page. I don't need this kind of insult on this page. My page, I brought page here, but I'm not mad. Ebony son, I won't go ku. Konye follow one nanya. You are my brother. If I say because you are my brother. If I say Bukobi is my brother. He's also a minister of God. Go away when I said, my brother, if I say Bukobi is from Imo State. Yes, only guys say Ebonyi State. Okay, I saw your comment. All those things, only onye Igbo bụ nwanne m bụrụ nwanne m nwaanyị, ọ bụrụ nwaanyị ọ bụ nwanne nwaanyị, ọ bụrụ nwoke ọ bụ nwanne nwoke. Ndị Igbo niile bụ ofu. Ka anyị kwụsị ịkpọ nwaanyị asị. Ka anyị kwụsị ịkpọ nwaanyị asị, ka anyị kwụsị ịkpala onwe anyị. O nwere ihe o ji ịgọ iyi na-eme na social media. Ịdọpụta nwanne gị n'ezi, ọ bụrụ iji ewele m ihe, ọ bụrụ iji ewele. In fact, I don't really know what is going to happen. I don't really know what is happening to some of Igbos. I don't really know. Mandibo, we need to love ourselves. We need to love ourselves. We should stop all those things on social media. Facebook is not only for us. Facebook is for general. But why our own into a DJ? I put on social media and we cannot even love our neighbor as love yourself. Why? Ebony son, stop this thing that you are doing. Stop it. Stop it.
onwere gbogbo ka ọgọ na ya Evangelist Ebuka Obi ejiri go ụgwọ kwụsị ịkpali ya stop it kwụsị ya ị na-eme ka o wee n'otu ise gị ị na-eme ọ popularity ka ị chọrọ ịdụsọ just ka i wee make money na Facebook. I don't really know. Stop it. Let me stop this message here. Mana ihe m na-achọ ịgwa ndị Igbo bụ ndị Igbo fụnụ onwe unu n'anya kwụsịnụ ịkpali onwe unu. Ndị Igbo kwụsịnụ ị na-ebupụta onwe unu na-ama too much. Anyị na-ebupụta onwe anyị na-ama too much anọdụrọ mma ka anyị fụ nwanne anyị n'anya nwanne anyị na-eme ọfụma ka